akụgharịa egwu agbagharịa egwu ihe adịzighị mma elu na ala tashịrị eze. Ize ndụ kacha ize ndụ wụ ize ndụ Chineke zere mmadụ na ka onye ahụ ji aka eze onwe ya. Yes, ana m agụ ya ka uri mgbe niile. Gị pụwa, ịwụ nwa agbọghọbịa, ịpụwa, onye ahụ gị na-eso apụ, ikekwe unu nwere appointment, unu chọrọ imit somewhere, make sure na ị sendịrị picture ya to one of your relatives, onye ọ na-adabara gị na esi adị ama ma gị na onye rote ga-agakwa ebe rote, na onye rote si gị bịa hụ ya, and gị rutekwana ị ga-agwa onye ahụ, gwakwa ya na ọnụnụ na ịnọ ngala ma picture ya ma ụmụnne na ha dị aware na gị na ya abụọ nọ, ọ ga-eme ya ya agba ụkwụ na break. Gị wụrụ nwoke, enyi nwoke akpọ ọṅụ sị gị pụta ebe dị otu a na enwere business, no matter how long gị na ya na-arụrụla na mma, make sure na ebe ọbụla ọ sị gị bịa, ọwụ unu chọrọ ịga hụ somewhere, na mmadụ ma na ọ ya nwa gị na ya abụọ so apụcha, n'ihi na a minute ezorele mmadụ ya gbanwee. Lewenụ nwa agbọghọbịa na ugbu a, ọ wụ ozu ka ekere eji nwa waterproof rapụọ ihe nwa mmadụ mụrụ, agbọghọbịa mmadụ mụrụ, nwaanyị ibe m na di ya, ha mụọ ebi oruru apịawa ya zụ nwa ya, ọnwụ akpịrịghị ya, ọrịa egburughị ya, ya erute mgbe ọ ga-enyere ndị nwe ya aka leta ndị nwe ya, ya sọwa ọrụ hookup, ọrụ obu akpaga, ọrụ obulinga, ọrụ duga. Aha this lady wụ Francisca. Ọ na-ehuku na connect na-eko ekwe, ọ na-ebu akpa akwụ n'ụzọ. Ọ ya ka nwa okorobịa bịara bịa mitie ya, ya na ya abụghị ekwuo price, ọnụ ego ebere ha wee kpebie that na nke nwoke agwa ya na otu ya ga-esi akwụ ụgwọ ya emechaa ka ya ga-akwụ ya ụgwọ, ya ekwerenụ, dolie ya, ya kpere gawa na one local hotel nọ na Bayelsa, gawa ebe ahụ, hotel na-enwe kamera, ụmụ hotel a na-abịa abịa na-apụ apụ, ọ wee ebe o kpororo ya gawa, gaanụ na room ga-akwụ ụgwọ room, na ha ga-anọbọ ọchị, na ha ga-anọ chi ehwu. Ọ ya ka o kpororo nwatakịrị nọ ntara, ha lakpuru wụrụ enwe ndị nọ na room, wụrụ o mechara mee invite ndị ọzọ bịara nyere ya aka, ha atọrọ nwa agbọghọbịa na aha ya wụ Francisca, ha atọrọ ya ụtọ ogirishi, wụrụ nagbu ka ha nagburu ya, wụrụ ya jọsụrụ ha gbuo ya, wụrụ etiri ihe na mmanya, enweghị onye ga-akọwatanwu ihe mere Francisca jiri chi ehwu n'ụkọtụ, ya ahụziri ozu ya, ahụkwana hụ nwa okorobịa kpụrụ ego na hotel. O wetala aka 12, receptionist agawa si 12 akọọla ka ofee na ka ọ ga mara ma ha na-renew, ha ga-anọrọ gawa, biko ka ha bịa check out ka enwe ike mejie the room for the next available person. O ruole di ya wụ na ụzọ mere mpeke, ya akọ aka ụzọ ghere oghe, ya egughe ya, ahụzie ozu Francisca ka ọ gba ọtọ from site n'isi ruo na mgbada, ọ gba ọtọ, and ọ nwụkwala na ya nwa agbọghọbịa jụọla oyi. Ha akpọọla polisi abịala, ihe a maara aha ya as Francisca, enwebe onye ma village oshi, ebe oshi, onye nne na nna ya wụ, nke nwa okorobịa kpọkwara ya aga, enwebe onye matara onye ebe ọwụ, enwekwanụ CCTV kamera a ga-asị oge esilekwe, enweghị onye ga-enye nwa akaụntụ no picture, aha o dere ebe ahụ awụghị ezigbo aha ya. Ụnụ ahụ na ihe a na-ekwu okwu ya. Ọ bụrụ na nwa agbọghọbịa na ugbu ene werere picture ya, o sere ya, ọ capture ya one way or the other, send ara somebody na WhatsApp, ya na technical age sadị ama lekwa onye ya na ya so apụ now, na ya gachaa ije na ya lo so jide na ọkwa ya, lekwa ihu ya, lekwa aha ya, gwakwanụ ka nwoke na so nga ya na ya na ugbu a na ya esele picture send ara nwanne ya, na adị ama ya ga-elo, nakwa ma na ọrụ ya na-arụ na ọwa ọrụ ike, ka o nwee ike kpachapụ anya, ke nwoke lee ya, ọ ga-ama na nsogbu adịrị, aha ihu ya apụọla, ọ gaghị like igbu ya, ọ ga-like ka ihe ọ kwụrụ igwe wụrụ ihe a na-arụ. Mana ekwu a na-anụ, oge agaala mgbe a na-aga ije mmiri mara, nwoke eji nwaanyị pụta na ya etepelie, kpọrọ nwaanyị nwa agbọghọbịa gawa somewhere ga ebe ga-akwa pasara, enwe ihe mere ebe ahụ a na-aga akọwatanwu, ịjụọ nwaanyị ele di ya, si di ya na ọ gara ọrụ, wale di ya nọghọ n'ọrụ, di ya na ọ nọ na shop, wale di ya nọ na shop, na di ya sị ka ya gaa mgbamkwụ enyi nwoke, nwe enyi nwoke gbaga nkwụ, a na-atụgharị ururi ashi na-aga enye aka. Ugbu a gaala oge awụzi ugbu a ka a na-ebizi ụdịrị ndụ ahụ. Make sure na ebe ọbụla ị nọ na mmadụ ma onye gị na ịnọ, onye mere invite, onye gaji ịhụ, ọ dị very very important. May her soul rest in peace. Ọ nga ọha nọ m n'ọnụ, udo dịrị unu.